Igbo Igbo. Nwere onu mara ọnwanụ nwoke Igbo ka ọ chọọ. Onye jiri omenala Igbo nwanne. Omenala Igbo amaka. Maka na amụ m n'omenala Igbo ma na-eme ya anyị bụ ụmụ Ezenwanyi Sabali ọbara tụle babado nene chetu n'ogbe abịara na Ezenwanyi nke Sabali ịbịa ikene mere anyị nsogbu ogwu na gbogbo na-agwa everyday Thanksgiving a na-ebute a na-ebupụ 2023 ya bụrụ ya ọma Ezenwanyi Sabali chitega Igbo na-eshe vidio ise nna m ala na-azụ nwa nwatakịrị nwa bịala ibe a ebe ọ bụ na ọ bịala bịa cheta na imeeli ya nna m ihe emekwana nke karịrị nke nwa ya bụ the smallest car o nwere nna kada afọ gị Nnamdị ọ bụ Nnamdị ya ka nna godolu moto eji m moto onunwa wee mee kọntaktị n'isi ụmụaka niile m lụrụ ọrụ ewere na Sabali eme ewegolo ndị bịara wụọ ọjị onye nke ababa na Sabali na ọjị ka ọ bịara wa ebe ọ bụ na Sabali emebego ndị na-awụ ọjị ndị niile wara ọjị na Sabali ga-emechaleba niile nke ha ndị niile bịara ikpe ebele na Sabali ga-emechaleba niile nke ha ndị niile bịara oli Ezenwanyi Sabali ga-emechalị gị nke gị nke anụwa bụ moto nke ise anyị na-agodo n'arọ ọnụnwa 2023 agwara m unu dum aka gụrụ ya na obele oge olutu nke gị agụkatị obele ga-agụnye nke gị na nke gị ya esokwa maka ndị ya nọ n'akụkụ si na o nwere ebe abụ na-alụ na-ekwu ya ka m na-ezugo gị jee gwa onye dibịa na-alụ ụgọ ọlụ ya dupụta ndị ọlụ ụlụ ka anyị bụ na onye nkụzi a na-akụzi ike bụ ndị ọ na-akụzi a na-amụtakwa akwụkwọ na lọya na-amaka ife bụ mmadụ nọ ka ikpepụta na kọt na dibịa na-agbakọ ya bụ mmadụ nọ ka ọ gbara ọya ọ dịrị na ụlọ ọgwụ ụnụnwa na enyere bụ awọdụ bụ ọ nwere ebe ụlọ ọgwụ menwu mmadụ nọ gara ebe ahụ agwọ adịrị Ezenwanyi Sabali nne m nnọọra o nwere nwana ya na-ama gị aka na-ama gị aka ọgbaji aka ike niile dị n'ụwa bụ na mmiri ka o si akụnụba niile dị n'ụwa bụ na mmiri ka o si Sabali agwa gị weli ego dị na mmiri ka inyebe mmụ arọ niile kwetara na ọ nwere ihe ị na-eme ka ịrapụ ndị asịrị ma ose onye asịrị dịkwana ndụ ka onye na-aga n'iru na-aga n'iru Sabali ọka ngene agwara m unu sị gị na ebube dibịa bụ ndị ọlụ ụlọ ọrụ na-aga n'iru ọ bụrụ moto niile nwa dibịa were ma ọ bụrụ ụlọ niile nwa dibịa lụrụ na ibe ihe dibịa ji ama na ibe ọ na-eme na-aga aga bụ ndị na ịlụ ụlụ kada ebe ha nọ mmadụ niile ka ịlụ ụlọ ọrụ gị na ya dị na mma maka na onye na-achali ego ewe lụchala ya ọrụ ọ bụ na ọ gara aga gị na-esebe okwu ọ na-abụta onwe na igwuri ya wayo egwuregwu na m egwuru onye nke wayo na ọ wachara ọjị amụtọ ya o wee bịabe m ọzọ onye lụchara ọlụ were aka na abụkwa gị n'aka ịma na ọlụ ịlụrụ ya na ọ pụtara iri ya wee na-ekwu na nke nụnwa bụ nke obele otu ọ ga-adịkwa na ụmụ Sabali niile ụmụ ndị abụrụ otu ọ ga-adịlibe niile n'ebe a ka m gọlụ nwoke ka m gọlụ nwaanyị onye ọbụla dị ka mkpa na-akpị ya dị egwu si na ihe ọbụla na-akpa gị na Ezenwanyi Sabali ya egbolu gị ya chioike gị ya egbolu gị ya mmiliba nna gị ya egbolu gị ya alụsị dịba nna gị ya egbolu gị ya nna ka maka Nnamdị adị ka nna godoro gị moto a wee na-egwu na njin moto bụ alụsị gị bụ njin moto ọfọ Sabali ka m tụkwasịrị gị wee na-agba gị bụ njin moto sị gị na ihe agbara na mmiri
ma gaghị egburu mmadụ ma gaghị akụrọ nji ma gaghị asụrụ n'osisi ma o nwere ka o rizuo gị ma o nwere ka kidnapa abụọ anya nọ n'ime gị ihe gbara ọkụ na moto ibe gị na-agba ọkụ ma gaghị ewere asidentị na ibe gị ewewego asidentị gị bụ moto Nnamdị we gị naanị ka ebido mụtawara Nnamdị ego Nnamdị akpataba ego egwu na gị bụ moto nọngị ya bụ na smallest car ya dị na garaji Nnamdị gaghị abụ obere moto iyi ego tupu ọ na-elu Disemba ngodoro gị moto ọzọ onye si na ọ gwetara ngwetali ya amosu nwoke amosu nwaanyị asị na nya bụrụ moto nwasị ka nya n'ochi ya ka gị na-akpatazi n'ego maọbụ ka ịmamada emezire ka amosu agha anwụ ọgwụ ọbụla sị na agbọọlụ gị sị na moto nwe ya egoro ebe a na ihe egozi ọzọ ibe na-egbu ọgwụ ya egbu ya ibe na-egbu amosu ya egbu ya otu a si wee gwu ya ka o eje wee lee onye si na o megoro n'iru ya mbe n'azụ ya otu a si wee bịa ka o eje wee lee otu ọ ga ngọ n'isi nwoke na isi nwaanyị ibe niile nọ ụlọ ọrụ ndị amosu na ọgwụ ji aga na n'iru ata nkwubili okwu otu a sikwe ka o esi wee lee adịla unu mma Nnebaze nwe ya asọbalị ọmabụ nwaanyị gwara ọgụ kwe mba alụsị ogbu na ijele obodo oyibo jebula ego nata sọbalị oke ngana ọ na-abalị ha mụrụ gị na ọ na-abalị dị mba alịba ume ya egwu ọbụla taa moto nwee ya epuluro n'ezi maka na ya gbarara ya n'anya ya enwere ka anụ aka asidentị na moto a mma ugbuli ya n'ọnụ dibịa ka ọ na-ana n'ọnụ ọbịa ọ bụrụ na iji nwa bụrụ dibịa ka m kwuru si na nna m ode bụ smallest car ọ ya agba dị ire o ebido gbaa moto karịrị gị ibu moto ebutere ya ego o nwere ka igbuo mmadụ o nwere ka anụ aja anyịkọ o nwere ka o rizuo gị Nnamdị nyacha ka ọ dachi anya mmadụ na tupu ya dachi mmadụ moto ọ bụla iwe wee tọ bụ na ala na-eche gị na tupu ụma na-enwe arụ ọzọ moto nwere na-eme gị iwele ị na-abịa esi na ọsụmọka iji wee bido ma gị ma na ọkụkọ nwa ogbenye bụ mmata ehi ya na mma onye nwere ka o ji ana aka nwata na-ewere ọgbọ na-asụ isi aka na egwu m sị na moto nwere eme gị iwele ọnyịnya ụma na-enwe arụ ọzọ iyi ewe moto karịrị ya ọrụ mmadụ n'anya Bugatti ịnya anya ọ bụ nsọ otu a ka ọ dị n'isi mmụsọbalị niile n'isi onye ọbụla akwachalịnụ ọ ya adịla unu niile na mma nnebala na-azụ nwa ọ na-aba alịba mụ nleba gị na ọ na-abịa ebe ka o dịka na ọgbọ ọgụ ọmụmie ya iwe niile mara mma n'ụwa bụ na mmiri ka o si sọbalị ọka ngana a na-enwe ụra mmiri niile dị n'ala Igbo mmiri niile dị n'ụwa mmiri dị na be Nnamdị ya na ọtata ata eji m abụ unu wee na-egwu n'omenala Igbo ka m na-ejele ozi anọrọ m na nkata ụtọ ụga aga ibe niile mara mma n'ụwa bụ na mmiri ka o si ya sị na o kwetere na mmiri mmadụ ihe ọ na-eme ya ekpu iru n'ala Nnamdị ọnụ m agọlụ gị ọba tata sị na onye ọbụla na-elo gị onye akụrụ mmiri mmụọ mmiri egbuo ya otu m gwara ya ka m gọ n'isi mmụsọbalị niile n'isi ibe niile na-ekwele na omenala ibe na-ekwele na mmiri egwu na akụnụba mmiri ya elu gị aka na akụnụba mmiri na-atụ pampam ma ọ na-egburu egbu akụnụba mmiri bụ iliche edebere mmụ aka gị ego ihe akpata bụ ego jụrụ oyi na ọ bụrụ ego dị ọkụ ekwere m ndị nchụụlọ aja ba akarịakwa ndị agbaọla ọgwụ ndị nchụụlọ aja akarịgo ndị agbaọla ọgwụ ọ mere n'anya mmadụ mmụsọbalị akarịgo ndị agbaọla ọgwụ ndị agbaọla ọgwụ nzukọ ma m chọrọ alụ ka anyị hụ ebe anyị kwuru na onye na-eto okolobịa were ebe o eji wee na-eto okolobịa nne maazị nwaanyị asọbalị ewere ka m na-ekwu okwu ya ewere n'isi ụmụaka niile m n'ụlọ ọrụ adịgwa m agwa gị ka ị bịawa be m ịmaba ya dị gị mma jebe ibe m na-agwa gị bụ gị kweta na mmiri karịchara na-enwezugo mmiri ọnụ eri ya nsị onye na-anwụrọ mmiri ahụ adịrọ ndụ nne m igwe ewere ka anyị na-ekwu okwu ya ewere dị n'ụwa bụ na mmiri ego mmiri ada agwụ agwụ otu a ka m gọrọ n'isi gị ebe ọ bụla ị nọ ego mmiri ya erute gị n'arụ ọ dị ọla unu mma emere nwoke mere nwaanyị ngwuru n'isi nwoke ngwuru n'isi nwaanyị ngwuru n'isi Nnamdị nye ka ngwuru n'isi ọma followers and fans na-egwu n'isi onye ọbụla nọ n'ebe kwuo si na onye nwụrịara ibe ọma emeli ya onye bụ ibe ọma wee tachiwa iru
ibe ọma agbaala ya ọsọ agwa gị jee chụrụ aja na ọ kwazikwa aja ka a na-achụ ọ bụrụ ọgwụ ka a na-akpọ aja ka a na-achụ ọ bụrụ ọgwụ ka a na-akpọ aja ka a na-achụ rapụ oke ite ọ na-agbakwa mmadụ ala